Anabatam gị n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Aha isiokwu anyị n'ụbọchị nke taata bụ ihe abụọ na-edubanye ndị mmadụ n'ọkụ mmụọ. Ihe abụọ na-edubanye ndị mmadụ n'ọkụ mmụọ. Tupu ngaba n'iru inye gị ihe abụọ a na-edubanye ndị mmadụ n'ọkụ mmụọ, ka m gwagodu gị ihe bụ ọkụ mmụọ. Achọrọ m ka ị maragodu n'izizi mbụ na ọkụ mmụọ bụ ebe ị nọ kịta na-ege m ntị bụ ebe m nọ na-ekwu okwu a bụ ebe. Ọ dịkwazi otu a n'ọkụ mmụọ, ọ bụ ebe ndị mmadụ nọ. Kedu ka ebe a dị? Ị gaa na Luk isi nke 16 si na amaokwu nke 19 gbadaa, ọ ga-eme ka o doo gị anya na ọkụ mmụọ bụ ebe ahụhụ dị, n'ihi na o nwere ọkụ nọ n'ime ala mmụọ a kpata eji kpọọ ya ọkụ mmụọ. Ọkụ a ga-ele ebi ebi. Ọ dị otu a na Mark isi nke 9 site na amaokwu nke 44 ruo na amaokwu nke 48. O nwekwaziri ikpuru nọkwazi na ọkụ a. Ikpuru a agaghị anwụ anwụ. Ọ dị otu a n'ihi na ndị nọ n'ọdụ ọkụ a nọ n'ọkụ mmụọ a agaghị anwụ anwụ. Ndị ga-agakwazi n'ọkụ mmụọ a agaghị anwụ anwụ. Ọkụ mmụọ bụ ebe ahụhụ dị. Ọ bụ ebe ọkụ ga-ere ebi. Ọ bụkwazi ebe ikpuru ga-ata ndị njọ ebi. Ezumike adịghị na ọkụ mmụọ a. Ekwuru otu a na Mkpughe isi nke 14 site na amaokwu nke 9 ruo na amaokwu nke 11, na ọkụ ga-ere ndị njọ ebi, iji gosi na olileanya adịghị na ọkụ mmụọ a. Onye nwetara onwe ya n'ọkụ mmụọ a ga-anọ taa ikikere eze, ga-anọ n'oke mkpagbu, oke ahụhụ ebi. Ọkụ mmụọ bụkwazi ebe mmadụ ga-anọ. O nweghị ihe onye ahụ ga-asị na ọ ga-eme ka o zute ike ma ọ nwetata onwe ya. Ọ bụ ebe ahụhụ kwa ụbọchị dị. Ọ bụghị ebe ezumike dị ma ọrị. Akwụkwọ nsọ mere ka anyị mara mgbe ọ na-agwa anyị gbasara otu ọgaranya bisiri n'ụwa a, ma o nwekwaziri otu ogbenye na-abịa n'ọnụ ụzọ ya eri nke ọ tụfuru. Ma gịnị mere ka onye ọgaranya a bisiri n'ụwa a lapụ ya, nwetara onwe ya n'ọdụ ọkụ? N'ọdụ ọkụ ahụ ọ nọ n'oke ahụhụ n'oke ihe mgbu, ma ọ nwetaghị nri oriri nke o ji fụkwazi ya mmiri ọ ṅụrụ. Ọ yọkwazi ya ayọyọ maka mmiri ka edetụ ya mmiri n'ọnụ na akpịrị na-akpọ ya nkụ, na ọ nọ n'ime ọdụ ọkụ a na-ata ahụhụ dị egwu, azaghị ya ayịyọ ya. Nke a na-egosi na onye ọbụla ga-enweta onwe ya n'ọdụ ọkụ a agaghị ege ya ntị. Nwoke a yọkwaziri ayịyọ nke ugboro abụọ. Ayịyọ a bụ ayịyọ onye ma ihe. Ọ yọrọ sị na enwere m ụmụnne 5 nọ na be nna m. Biko jeenụ gwanụ ụmụnne m a
ka ha chegharịa ghara ịbịa n'ọdọ ọkụ a nọ na ya na ọkụ mmụọ nọ na ya ma egeghị ya ntị. Ọkụ mmụọ bụ ebe ọ ga-abụ ịnọrọ bee o nweghị onye ga-ege gị ntị. Ọ bụ na agaghị gị ntị na ị ga-enwe nzọpụta, ọ bụ n'ụwa ị nwụọ oge adịghịzi. Gịnị ka m na-ekwu maka ya n'abalị a? Ọ dị ụzọ ihe abụọ na-eduba ndị mmadụ n'ọkụ mmụọ. Nke a pụtara na ndị niile nọ n'ọkụ mmụọ n'ụbọchị nke taata nọ n'ọkụ mmụọ n'ihi na ha emeghị ihe ha kwesịrị ime, ma ha mere ụzọ ihe abụọ a wee nweta onwe ha na ọkụ mmụọ ebe ha ga-anọkwazi ebighị ebi ebighị ebi. Gị onwe gị na-ege m ntị, achọrọ m ka ị mara na ọ bụrụ na ime ihe abụọ a lapụ ụwa a, ị ga-enweta onwe gị na ọkụ mmụọ ebe ị ga-anọtakwazi ikikere eze. Ọ dị ezigbote mkpa na ị ga-ama ihe abụọ a nchọrọ izi maka ya ka ị wee gbanarị ọkụ mmụọ wee nwee ndụ ebighị ebi. Kedụzi ihe bụ ihe abụọ a na-eduba ndị mmadụ ọkụ mmụọ? Nke mbụ bụ njọ. Akwụkwọ nsọ kwuru otu a na ndị Rom isi nke 3 amaokwu nke 23 sị na anyị niile emehiewo megide Chineke. Ịgakwazie na ndị Rom isi nke 6 amaokwu nke 23 o kwuru sị na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Ịgụkwazie gbadaa, ọ sịrị na ndụ ebighị ebi bụ onyinye nke Chineke. Nke a na-egosi na ọnwụ a na-ekwu okwu ya bụ ọnwụ ebighị ebi, maka na agụrụ kwuo maka gịnị ndụ ebighị ebi n'otu amaokwu ahụ. Ọnwụ ebighị ebi a akọwara ya ọfụma na ọ bụ ịnọ na ọdọ ọkụ ebighị ebi ebighị ebi. Ọ dị otu a na Mkpughe isi nke 21 amaokwu nke 8. Ndị niile nọ n'ọkụ mmụọ n'ụbọchị nke taata emehiewo Chineke. Chineke sị na ọ bụ ịnọ n'ọkụ mmụọ ọ bụ ụgwọ onye ọbụla mejọrọ ya ga-enweta onwe ya na ya. Gịnị ka m na-ekwu? Ana m agwa gị n'abalị a na ọ dị ụzọ ihe na-abụ na-edubanye ndị mmadụ n'ọkụ mmụọ. Nke izi, asịrị m gị na ọ bụ njọ. Nke abụọ bụ gịnị? Ọ bụ enweghị okwukwe na Jizọs Kraịst. Ọ bụ enweghị okwukwe na Jizọs Kraịst. Akwụkwọ nsọ kwuru sị na Jọn isi nke 3 amaokwu nke 18, o mee ka o doo anyị anya na ebe dị otu a na onye kwetere na Jizọs Kraịst ikpe amaghị onye ahụ. Onye ahụ nwe nzọpụta, onye ahụ nwe ndụ ebighị ebi. Ma onye na-ekweteghị na Jizọs Kraịst, onye ahụ bụ onye ikpe mara. Onye ahụ bụ onye ga-ala n'iyi, onye ahụ bụ onye ga-aga ọkụ mmụọ, n'ihi na o nweghịzi ụzọ ọzọ mmadụ ga-esi gbanarị ọkụ mmụọ o kwesịrị ịga, n'ihi na o mejọwo Chineke na-abụghị sọnsọ Jizọs Kraịst. Jizọs Kraịst na onwe ya kwuru na Jọn isi nke 14 amaokwu nke 6, o kwuru sị na ọ bụ ya bụ sọnsọ eziokwu, ọ bụ ya bụ sọnsọ ndụ, na ọ bụ ya bụ sọnsọ ụzọ ị ga-esi gakwuru nna ya bi n'eluigwe, na onwe ata na onye
agbanarị ọkụ mmụọ gaa alaeze eluigwe na-abụghị site na ya onwe ya bụ Jizọs Kraịst. O nweghị ụzọ ọzọ ị ga-esi gbanarị ọkụ mmụọ gaa alaeze eluigwe na-abụghị ọsọ nsọ Jizọs Kraịst. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Chineke enyeghị mmadụ na-abụ maka nzọpụta gị. Sọ nsọ ya ka e nyere maka nzọpụta gị. O nweghịkwazi ihe ọzọ Chineke nyere maka nzọpụta gị na nzọpụta mmadụ na-abụghị sọ nsọ ọrụ rụchaa maka nzọpụta gị. Nke a na-egosi na ọ bụrụ na ị ga-agbanarị ọkụ mmụọ ị kwesịrị ịga, ọrụ gị esoghị na ya. Asịrọ m gị mebe njọ, asịrọ m gị dabe iwu Chineke. Asịrị m gị mara na ọrụ gị ma ezi ọrụ gị agaghị eme ka ị gbanarị ọkụ mmụọ ị kwesịrị ịga na ya n'ihi na imejọwo Chineke gaa alaeze n'igwe. Gịnị ka o ji dị otu a na ọrụ gị agaghị enye gị nzọpụta? Ọ bụ n'ihi na ọrụ gị nwere ntụpọ, ọrụ gị nwere njọ nọ n'ime ya. Chineke agaghị anabata ọrụ nwere ntụpọ maka nzọpụta mmadụ, n'ihi na Chineke na onwe ya bụ nsọ nsọ nsọ. Ọ sị na onweghị ihe rụrụ arụ ga-abata n'ala eze ya. Mana ọrụ gị bụ nke a kpọrọ uwe rụrụ arụ. Na Aịzaya isi nke 64 amaokwu nke 6, ọ na-akọwa na ezi omume anyị dị ka uwe rụrụ arụ n'iru Chineke. Ọ sịghị na ọ bụ ajọ omume anyị dị otu a, ọ sị na ọ bụ ezi omume anyị. Ọ bụrụ na ị na-atụkwasị obi gị na ezi omume gị, na ọrụ ị na-arụ ka obi dị Chineke mma, na aka ị na-enyere ndị mmadụ, na ụka ị na-eje na ekpere ị na-ekpe, ma ọnụ ị na-ebu ka ekpere gị sie ike, achọrọ m ka ị mara na ọ bụrụ ihe ndị a ka ị tụkwasịrị obi gị na ya, ị ga-enweta onwe gị n'ọkụ mmụọ. N'ihi na ịtụkwasị obi gị n'ihe ndị a, ọ na-egosizi na ịtụkwasịghị obi gị n'ọrụ nke Kraịst. Achọrọ m ka ị mara na mgbe ị sịrị na ọ bụ ọrụ gị ga-eme ka ị gaa alaeze n'igwe, ịtụkwasịghị obi gị na ọrụ nke Kraịst. Ama na ụfọdụ na-asị, ekwere m na Jizọs Kraịst wee na-eso ụzọ ụkwụ ya, n'ihi na m kwere na-eso ụzọ ụkwụ ya, m ga-aga alaeze n'igwe. Ọ tọrọ ụtọ na ntị, mana mgbe ị tiri iso ụzọ ụkwụ Kraịst bụnụ ime iwu nna, maka Jizọs Kraịst bịara n'ụwa a ọ bụghị ime iwu nke ya ma ọ bụ ime iwu nke nna. So mgbe ị sịrị na ị ga na-eso ụzọ ụkwụ Kraịst, ihe ọ pụtara bụ na ị ga na-eme gịnị? Ị ga na-edebe iwu nke nna. Mana gịnị mere? Ị pụghị idebecha iwu Chineke niile. Ma Kraịst bịara debecha iwu Chineke niile, onweghị otu ọ dara. Mana gị onwe gị apụghị ime ya. Nke a na-egosizi na ị bụghị onye ga-enwe nzọpụta site n'ọrụ gị, n'ihi na ọrụ gị rụrụ arụ n'iru Chineke. Achọrọ m ka ị mara na mgbe ị na-ekwete na ọ bụ ọrụ gị ga-eme ka ị gaa alaeze n'igwe, ị nweghịzi okwukwe na ọrụ nke Kraịst zuru oke ịkpọga gị alaeze n'igwe. Mana Chineke mee ka anyị mara na ọrụ Kraịst zuru oke, n'ihi na Kraịst na-anwụ n'elu obe tie n'oke olu. Gịnị ka o kwuru mgbe ọ nọ n'elu obe ahụ? Ọ dị ụzọ okwu ise o kwuru, ma nke 6 o tiri n'oke olu si na ọ gwụsịwo. Gịnị gwụsịrị? Ọrụ nzọpụta gị ka a rụchara. Ọrụ ị ga-eji gbanarị ọkụ mmụọ gaa alaeze n'igwe ka a rụchara. Mgbe ị wepụziri obi gị n'ọrụ nke Kraịst ọ rụchara, wee chekwube na ọrụ gị ga-eme ka ị gaa alaeze n'igwe, ma na ọ ga-enye aka ịga alaeze n'igwe, ị na-akọwa na ọrụ Kraịst ezughị oke. Ọ na-egosi na ekweteghị na Jizọs Kraịst sọọsọ pụrụ inye gị nzọpụta.
nke a mere na ị ga-eje ọkụ mmụọ. Ndị nọ n'ọdọ ọkụ nọ n'ọkụ mmụọ kịta nọ n'ọkụ mmụọ a n'ihi na ha emejowo Chineke. Ha ekweghịkwanụ na Jizọs Kraịst onye Chineke nyere ka onye ha nzọpụta ka a gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Ọ bụ ihe abụọ ha mere kpata ha jiri nọ n'ọkụ mmụọ n'ụbọchị nke taata. Imego otu n'ime ihe abụọ a, ọ bụrụ na ị ga-eme nke abụọ bụ ịjụ ọrụ Kraịst rụrụ maka nzọpụta gị, tụkwasị obi gị n'ọrụ gị, tụkwasị obi gị n'ihe a na-ezi gị n'ebe ị na-eje ụka, tụkwasị obi gị na iwu Chineke ịpụghị idebenụ. Ndị e nyere iwu a n'oge agba ochie apụghị idebe ya. Moses na onwe ya bụ onye natara iwu a edebenwu iwu a, ọ pụghị idebe iwu a, kpata o ji wee bụrụ na ọ gaghị ala ekwere ụmụ Izrel na nkwa. Gịnị mere? Ọ dara iwu a ọ natara Chineke na ugwu Sinai. Ọ bụ iwu a Moses nọnyere Chineke abalị 40 na-ahụ ebube Chineke. Chineke si ndị ọzọ abịa na ma ọ bụ ya bụ onye ọ hụrụ na o zuru oke ịbịanụ. Ma onye dị otu a edebechaghị iwu Chineke. Ọ bụrụgo onwe gị na mụ onwe m ga-edebecha ya. Ọkụ mmụọ ka ị na-eje. Na ị ga-agbanarị ọkụ mmụọ bụ na ị ga-eji obi gị niile wepịa n'ọrụ gị, tụkwasị ya n'ọrụ nke Kraịst nke ọ bịara ịrụ rụchaa maka nzọpụta gị. Ịtụkwasị Kraịst ọ bụ ihe siri ike ka ọ bụ? Ọrụ ka sie ike karịa iji obi gị nabata Kraịst. O siri ike n'aka Kraịst, mana o mere ka ọ dịrị anyị fechaa. Ya ka eji kpọọ ya amara. Amara bụ uru iritere itosighị iritenụ, ihe ị nwetara ị kwesịrị inwetenụ. Ọ bụ ya ka a kpọrọ amara. Chineke wee hụ gị n'anya nye gị amara maka nzọpụta gị, ịjụ ya si na ọ bụ ọrụ gị nke nwere ntụpọ. O wee sị gị na o nweghị ihe rụrụ arụ ga-aba n'ala eze ya. Ọ bụrụ na ị gaghị adị ka ndị nọ n'ọdụ ọkụ kịta, ndị nọ n'ọkụ mmụọ kịta, gịnị ka ị ga-eme? Ị ga-eji obi gị niile wepịa n'ọrụ gị, tụkwasị obi gị n'ọrụ nke Kraịst, jirizie ọnụ gị kpọọ ya, ị ga-enwe nzọpụta. Ime otu a, ọkụ m abụghịzi maka gị. Ị bụ onye alaeze n'igwe. Ọ bụ mmasị Chineke na ị ga-eji obi gị niile nabata Kraịst, n'ihi na o nweghị onye ọ chọọ ka ọ laa n'iyi. Ọ chọghị ka m onwe m laa n'iyi, nke o ji chọọ ka gị onwe gị laa n'iyi. Mana ọ gaghị enu gị aka. Ọ dị mma ka m kọwara gị nke a. Ọ gaghị enu gị aka na ị ga-eme ihe ị chọghị imenụ. Ime onwe ndị na-aghọtafe okwu nke Chineke. Asị anyị na onye a ga-emere ebere ka a ga-emere ebere. Mezie gị nnu ozi nzọpụta nke Chineke na-ezi gị n'abalị a, ma ọ bụ nke ị na-anụbu, ma ọ bụ nke ị na-agụkwasị n'akwụkwọ nsọ, na ụzọ eluigwe bụ sọnsọ okwukwe gị na Kraịst. Ịjụ ihe ndị a, tụkwasị obi gị n'ọrụ gị, ị na-asịzi na onye a ga-emere ebere ka a ga-emere ebere. Ọkụ mmụọ ka ị na-eje, ebere ị ga-enwe gị site na Kraịst sọsọ wee bịa. Ebere adịghị ebe Kraịst anọghị. Ọ bụ sọsọ n'ime Jizọs Kraịst ka ebere dị. Ịnọkwa n'ime Kraịst ga-abụ mgbe ị wepụrụ obi gị n'ọrụ gị, tụkwasị obi gị n'ọrụ nke Kraịst nke Chineke nyere maka nzọpụta gị. Ma ị sịkwazịa na ọ bụ ọrụ gị, ị mara na ị ga-akwụ n'ụgwọ njọ mmehie gị. Ị ga-akwụ ụgwọ njọ mmehie gị maka imejọgwo Chineke. Ịkwụ ụgwọ a bụ ịnọ n'ọdụ ọkụ ebi. Mana ọ bụrụ na ị ga-anabata ụgwọ nke Kraịst kwụrụ gị, kwụchaa ya maka nzọpụta gị, ọkụ ya bụ na ịgbanarị ọkụ mmụọ nwe ndụ ebi. Chineke chọrọ ka ọ dịrị gị otu a.
gịnị ka ị ga-emezi? Were obi gị niile kweta na Kraịst. Ọkwa ya bụ na ị bụrụ onye mere ebere. Ọkwa ya bụ na ị bụrụ onye natara amara nke Chineke. Ọkwa ya bụ na ị gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Ọkwa ya bụ na ị bụrụ nwa nke Chineke na afa gị dị na akwụkwọ nke ndị dị n'ala eze n'igwe. Achọrọ m kịta ka i jiri obi gị niile soro m na ekpere a m chọrọ idu gị na ya. Ekpere anaghị ekpe ya ugboro na-abụ. Ekpere a bụ ekpere nzọpụta. Ka onye ori so Kraịst anwụ n'elu obe kpere ekpere a, o nwere nzọpụta. Ọ kpọrọ Kraịst ma kweta n'obi ya nwee nzọpụta. Ọ bụghị ọrụ ya. Ifugo na ọ bụghị ọrụ mmadụ ga-eme ka onye ahụ nwee nzọpụta. A sị na ọ ka akwụọ onye ori ahụ ụgwọ, ọkụ mmụọ ka ọ na-eje. A sị ka akwụọ gị ụgwọ, kwụọ m ụgwọ ọrụ m, ọkụ mmụọ ka anyị ncha na-eje. N'ihi na Chineke sị na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Maka onye ori ya kwetere Kraịst kpọọ ya, o nwetara nzọpụta nke Kraịst. Ọ bụrụ na ị ga-enwe nzọpụta a, ị ga-ekweta n'obi gị niile na Kraịst sọsọ bụ onye nzọpụta gị, na ọrụ ọ rụrụ ezugo oke ime ka ị gbanarị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Ka ị mere otu a, Chineke ya ahụ okwukwe gị, rụzie ọrụ nzọpụta ị pụghị ịrụrụ onwe gị. Ị pụghị ịrụrụ onwe gị ọrụ nzọpụta, so Chineke bụ onye ike nzọpụta dị n'aka. Nke dịrị gị bụ ime gịnị? Iji obi gị kweta na Jizọs Kraịst. Ka ị nwee nzọpụta taa, nwee ya echi, nwee ya ebighị ebi. Ọ bụ ya bụ mmasị nke Chineke. Gịnị ka ị ga-eme? Jiri obi gị niile kịta soro m n'ekpere a. Nkwuo soro nkwuo, ka na-ekwukwazi weta n'obi gị. Onye nwe m na Chineke m, ekwetere m na m bụ onye njọ. Ekwesịkwazịrị m ọkụ mmụọ, mana anụrụ m na i sitere akpara nwa gị bụ Jizọs Kraịst. O wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ, wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m, onye nwe m Chineke, onye kere ụwa niile, na nzọpụta nke gị, ka m gbanarị ọkụ mmụọ nọnyere gị ebighị ebi. Daarụ Chineke kere ụwa na nzọpụta inyere m n'ụbọchị nke tata, n'ihi na ekwere m na Jizọs Kraịst bụ onye nzọpụta m. Amen. Amen. Ọ bụrụ na iji obi gị niile tụkwasị ya na Kraịst ma kpọọ ya n'ekpere a, achọrọ m ịgwa gị na Chineke sịrị na ị gaghịzi aga ọkụ mmụọ, ị gaghịzi ala n'iyi. Ịbụwo onye nwere nzọpụta nke ya. Ịgbanarị gị ọkụ mmụọ nwee ndụ ebighị ebi. Ịbụgo onye alaeze n'igwe. Ịbụgo onye asara njọ ya n'ọbara nke Jizọs Kraịst. Ịbụgo onye dị ọcha n'iru Chineke. Aha gị dị na akwụkwọ nke ndụ dị n'alaeze n'igwe. Ikpe amaghịzi gị ọzọ. O nweghịzi onye ga-atụ aka n'iru gị ga-asị na ikpe nke amara gị nke ọzọ ma gị. N'ihi na Chineke ekwuwo na ikpe amaghị gị. N'ihi na ikpe ọmụma nke gị, njọ gị, abụmọnụ gị, nsogbu gị, ọkụ mmụọ gị niile eburughị ihe ndị a tinye n'isi nke Jizọs Kraịst. N'ihi nke a, achọrọ m ka ị mara na ịbụgo onye dị ọcha n'iru Chineke. Ịbụgo onye nwe nzọpụta nke Chineke. N'ihi nke a, ọ bụ mmasị Chineke na ị ga-ewere ozi a na-ezikwazi ndị mmadụ. N'ihi na ọtụtụ ndị amaghị ihe ndị a, ma ha na-eje ụka, ma ha na-ebu Baịbụl, ma ha kpọrọ onwe ha ndị na-eso ụzọụkwụ Kraịst, Kristian n'ọnụ oyibo. Ma achọrọ m ịgwa gị taa, ekwena
ka ihe a meda gị obi ka esi ihe nna-achọ igwe onye ọmụ ya gwa gị eziokwu ọtụtụ ndị amaghị na ịga alaeze eluigwe bụ sọnsọ okwukwe ha na Jizọs Kraịst. Ha na-echekwube ọrụ ha, ụfọdụ na-echekwubazi okwukwe ha na ọrụ ha. Biko mgbe ị tinyere ọrụ gị na okwukwe gị maka ịga eluigwe, ọkụ mmụọ ka ị na-eje. N'ihi na dịka nsi wee kwuo na mbụ, ọ na-egosi na ịtụkwasịghị obi na ọrụ nke Kraịst zuru oke, na ọ bụ sọnsọ amara ka ị ga-esi na ya nwee nzọpụta. Mgbe ị tinye ọrụ gị, ọ bụghịzi amara, ọrụ a emebiga amara. E kwuru otu a na ndị Rom isi nke 11 amaokwu nke 6. Itinye ha na ọrụ gị na amara abụghịzi amara, o mebiwo amara. Ma Chineke mee ka anyị mara taa na nzọpụta gị bụ sọsọ amara nke Chineke, amara nke ya, n'ihi na ị kwere na Kraịst bụ onye nzọpụta gị. Biko mee ka ozi a ruo ndị ọzọ ntị, ka Chineke kwụọ gị ụgwọ ọrụ gị, ma marakwa na ị bụ onye eluigwe na ị nwego nzọpụta n'ihi na ị kwere na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị. Ọkụ m abụghịzi maka gị. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Ọka Independent Baptist Church nke dị na Destiny Comprehensive Secondary School n'azụ Obunagụ, Ọka, Anambra Steeti. Anyị na-enwekwazi ọgbakọ ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ. Ọ dịkwazi otu a na mgbedekwazi na elekere nke 5. Ọ dịkwazi otu a ụbọchị Wednesday anyị na-enwe ihe a na-akpọ Bible Study and Prayer Meeting na elekere nke 5 nke mgbede. Anyị na ndị Faithful Baptist College jikọzikwara aka ọnụ ịzụ ndị ọ na-agụ ito n'ime Chineke, ime okwu Chineke, ma ọ bụ ndị chọrọ ịbụ ụkọchukwu, ndị chọrọ ịbụ ndị ụka, ma ọ bụ chọrọ ka ihe Chineke dị n'ezinụlọ ha, ka ha na-ebikwazi ndụ amamihe nke Chineke. Anyị na-azụ ndị dị otu a na kọleji anyị, ga-abụ azụsịa ha, a ga-enyekwazi ha asambodo nke ga-esi na Texas, USA wee bịa n'efu. O nweghị ụgwọ onye ahụ ga-akwụ maka ya, n'efu ka anyị natara, n'efu ka anyị na-enyekwazi. Asambodo a ka a na-akpọ Bachelor's Degree in Theology. Ọ bụ mmasị Chineke na ị ga-eto na amamihe nke ya na okwu nke ya, ka ọ dịkwazịa na izu ụka ọzọ n'oge awa. Daalụ.